tamogi meka iyu wado ohuru ka ebube nke onye nwe anyị dịgide ruo mgbe ebighị ebi ka onye nwe anyị ṅụrị ọṅụ n'ọrụ aka ya ka ihe ọbụla anyị bụrụ n'abụ dị ya mma n'obi aga m aṅụrị ọṅụ n'onye nwe anyị tamogi mee ka ihe wado ọhụrụ ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ nke Pọl dị asọ degara ndị Kọrint. Ma ugbu a achọrọ m ka unu ghọta nke ọma na ọ dịghị onye ọbụla na-ekwu okwu site n'odudu mmụọ nsọ nke Chineke na-asị Jesu bụ onye abụrụ ọnụ. Ọ dịghịkwa onye ọbụla pụrụ ikwupụta na Jesu bụ onye nwe anyị ma ọ bụghị site na nduzi nke mmụọ nsọ. Onyinye amara dị iche iche dị, mmụọ nsọ ahụ na-enye ha niile. Oke ije ozi dị iche iche dịkwa, ma otu onye nwe anyị ahụ ka a na-ejere ozi. Ụdị ike dị iche iche nke eji arụ ọrụ dịkwa, ma otu Chineke ahụ na-etinye ike ndị a n'ime onye ọbụla iji jee ozi. Ọ na-enyekwa onye ọbụla amara igosi ike nke mmụọ nsọ maka ọdịmma mmadụ niile. N'ihi na dịka ahụ mmadụ si bụrụ otu bịakwa nwee ọtụtụ akụkụ ahụ, etu a ka Kristi dịkwa. Ma ọ bụ ezie na akụkụ ahụ mmadụ dị ọtụtụ, ma ha niile jikọrọ ọnụ bụrụ otu ahụ. Ebe ọ bụ na emeela anyị niile mmiri Chukwu n'ime otu mmụọ nsọ ahụ, anyị abanyela n'otu ahụ nke Kristi ahụ, ma anyị bụ ndị Juu, ma anyị abụ ndị Grik, ma anyị abụ ndị ohu, ma anyị abụ ndị nwere onwe ha. Emeela ka anyị niile ṅụọ ọbara ya n'ime njikọ nke otu mmụọ nsọ ahụ. Okwu kosebuwa ukwu ọma bịa mmụọ nsọ n'obi anyị, si n'eluigwe zidata ihe gị nke dị ebube. Bịa nna nke ụmụ ogbenye, bịa ka na-enye onyinye, mụkesịa n'ime obi anyị. Onye ntasi ya obi kacha mma, bịa leta obi ndị nke gị, ịdị ụtọ achọrọ m gị. Ezumike ndị nọ na ndọli, ntụoyi n'oge ekpemọkụ, ntasi obi n'oge nsogbu. Zinata ihe gị kacha nsọ, ka o jupụta n'ime obi ndị niile kwere na gị. Ewepụghị onwe gị ihe mmadụ nkịtị pụrụ ime.
gọzie egwu nke kpọrọ nkụ ka ihe oyi na-atụnyere ọkụ, dozie ụkwụ ghahiere ụzọ nye ndị kwerenụ onyinye, were onyinye asaa nke gị nye ndị tụkwasara gị obi, were nzọpụta kwụọ ụgwọ nke ibi ezigbo ndụ, nye ha aṅụrị ebighị ebi. Omnipotent reigneth, bịa mmụọ nsọ n'ọjọọ n'obi ndị kwerenụ, mụnye n'ime ha ọkụ nke ịhụnanya gị. Onyenwe anyị nọnyelụ nọ. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Jọn dere. Na mgbede nke ụbọchị ụka ahụ bụ ụbọchị mbụ n'izu, ụmụazụ Jesu zukọrọ kpọchie ụzọ n'ihi egwu ndị Juu. Mgbe ahụ Jesu bịara guzo n'etiti ha sị ha, udo dịrị ụnụ. Mgbe o kwusịrị nke a, o gosiri ha aka ya na akụkụ ya. Ya mere ụmụazụ ya ṅụrịrị ọṅụ mgbe ha hụrụ Onyenwe anyị. Jesu wee sịkwa ha ọzọ, udo dịrị ụnụ. Otu nna m si zite m, otu ahụkwa ka m si eziga ụnụ. Mgbe o kwusịrị nke a, o kusara ha ume sị ha, naranụ Mmụọ Nsọ. Ọ bụrụ na ụnụ agbaghara onye ọbụla mmehie ya, agbagharara ya ụnụ. Ọ bụrụkwa na ụnụ ajụ ịgbaghara onye ahụ mmehie ya, agaghị agbaghara onye ahụ. Oziọma nke osebụwa. Amen. Let the Spirit of the Lord come down. Amen. Let the Spirit of the Lord
Amen. Tata ka ụmụazụ Jesu ndị nọ n'ụjọ, ndị zoro onwe ha ezo si n'ebe ha nọ n'ụjọ wee sị ụjọ anyị emerigo gị. Ha wee si n'ebe ụjọ ahụ welụpụta ebe ndị mmadụ nọ. Ọkụ welu nọdụ ha n'isi, ọ bụrụ mmụọ nke Chineke. Ha wee bido kwuwapụta bụ okwu Chineke. Ya bụ tata ka amụrụ ụka mụ na gị na-aka tata. Tata is the birthday of the church. Maka na tata bụ birthday of the church. And you are the church. Because the church is the people of God. And so na say onye ọbụla nọ n'ụka tata, happy birthday. Onye azara bụ onye abụrụ onye ụka. Nyaba mma sị ọ bụ na ịma na amụrụ gị tata na ịbụ onye ụka Chineke, happy birthday. Mmụọ Chineke gbadatalụ n'ụdị ire ọkụ. Ndị ahụ na-ezoghalị maka na ha mara akwụkwọ rinne. Ndị ahụ niile ụjọ ji. Before today, the disciples were hiding in the catacombs. They were hiding underground. Mana mmụọ Chineke olulu oke ọ ga-abụ maka na tata bụ mgbe ndị Juu na-eme ihe a na-akpọ Jewish Pentecost. Ụbọchị ahụ mba niile ga-esi obodo dị iche iche wee bịaba Jerusalem. Mmụọ Chineke wee duru ụmụazụ ahụ zoro ezo wee sị ha, come out from your hiding place because the light is about to shine upon you. Ha niile wee si ebe a ha zoro wee banyebe na Jerusalem. Ka ha bata na Jerusalem, anụ oke mkpọtụ, ụjọ bịa ndị mmadụ na-arụ. What is going on? Ọkụ, the flame of fire, wee nọdụ ha n'isi. Ha wee bido kwuba okwu. Ndị agha mara akwụkwọ bido sụba nnukwu oyibo. Anọbụrụ sọ na a na-asụ sụba Grik, sụba Hibru, sụba Aramaic, sụba ihe ọbụla enwere ike ịsụ asụ n'ụwa. Sụkarịzịa the Pharisees, sụkarịa the scribes, sụkarịa the Sadducees. Ndị mmadụ na-ene ha. Ụfọdụ ndị na-asị, ọ bụ na ndị abụrọzi ndị ahụ na-akọ azụ. Kedụzi ka ha si malụzi asụ asụsụ nke na anyị niile na-anụzi ihe ha na-ekwu n'onu nke anyị. That is the power of the Spirit. Asị anyị na ndị ahụ na-ezobu ezo bidozie at that moment onye ha metụrụ aka, onye ọbụla nọ na nyanya ya na-arụ emegene ana. They began to liberate people through the power of the Holy Spirit. Mụ na gị bụ ndị ụka. Mụ na gị bụ ndị ụka. Anyị niile nwere ike nke mmụọ nsọ. Mbọsị izi enyela anyị ike nke mmụọ nsọ bụ n'ụbọchị mgbe anyị melụ mmiri Chukwu. Mbọsị ikuru nwatakịrị wee bata n'ụlọ ụka eme ya mmiri Chukwu. That is the first time that child received the power of the Holy Spirit. Why? Maka na John onye ome mmiri Chukwu sị na mụnwa ji mmiri were eme mmiri Chukwu, mana onye na-abịa n'azụ m, onye ahụ enwere ike ịtọpụ elili akpụkpọ ụkwụ ya, na ọ ga-eji gịnị wee mee? Na ọ ga-eji mmụọ nsọ wee mee mmiri Chukwu. Mmiri Chukwu anyị na-eme n'ụlọ ụka bụrụ mmiri Chukwu nke dị nwe anyị Jesu Kristi, the baptism of the Holy Spirit. Anyị na-eto n'ụka olu oge na-atọ olili nsọ, anyị akpọrọkwa ụmụaka asị ha the body of Christ, maka na olugo mgbe Jesu ga-ebi n'ime ha. Then ụmụaka ha na-etokwa n'okwukwe, ha na-eto n'okwukwe ụbọchị a na-agbagota. At a point in time in their lives, asị ha na olugo mgbe unu ga-eme confirmation. Gịnị bụ confirmation? Confirmation bụ ike ha na-enye ha, ike nke mmụọ nsọ, nke ga-eme ka ha banyezie n'ụwa na-eme gịnị? Na-akụzi nkụzi. At that point, the Spirit of God is upon them. Ya bụ na anyị niile megolu mmiri Chukwu, kwugola aka n'isi n'ụlọ ụka n'ụwa,
nwere mmụọ nsọ n'ime anyị. Mana sometimes anyị ada aghọta ihe anyị nwere. Unu cheta oge a na-eme mmiri chukwu, unu afụ ihe gosiri anyị n'ozi ọma tata, asị na mgbe di nwanne anyị Jesu Kristi zutere ụmụazị ya na ihe izi ọ gwara ha bụ gịnị? Udo dịrị ụnụ. Mgbe o kwuchara udo dịrị ha, kedu ihe ọzọ o mere? Asị na o kukwasara ha ume. O kukwasara ume sị ha, receive the Holy Spirit. Nalụnụ mmụọ nsọ. Unu nọrụkwa unu wọchị ya na bishọp na-eme mmiri chukwu, ya na mgbe ụfọdụ a na-agọzikwa oil a eji eme mmiri chukwu, oil of the catechumen, oil of the chrism, and then oil of the sick. Ndị jenu golie ma ndị wọchị golie na TV, unu ga-afụ na bishọp na-ekpe ekpele. Ihe ọzọ ọ na-eme bụ na ọ na-eme gịnị? Ọ na-ekunye ukuru. O were isie o tinye n'ime mmanụ ndị ahụ, o kunye ukuru mmanụ ite ahụ. Kedu ukuru ọ na-ekunye? Ukuru nwa, the breath that Jesus Christ gave to the disciples, ka ọ na-etinye n'ime mmanụ ahụ niile eji enye mmụọ nsọ. Then o kunyecha ukuru ahụ sị ka mmụọ nke Chineke biri n'ime mmanụ a niile, ka ọ ga-abụ onye ọbụla etelu mmanụ ndị a niile ka o weta ọgwụgwọ nsọ n'ụzọ pụrụ iche. Ya bụ na mụ na gị nke anyị ji bụrụ ndị ụka tata nwere nnukwu ike n'ụwa Chineke nyere anyị, mana mgbe ụfọdụ anyị ada aghọta ike anyị nwere. Mgbe ụfọdụ anyị ada eyuzu ike Chineke nyere anyị. God has empowered you. You have so much power by your baptism. Ọ bụrụ na echeta mgbe ọbụla na-akọ akụkọ baptizim, na mmasị unu na nwatakịrị ọbụla na-eme mmiri chukwu na a na-enye onyinye ịtọ. Kedu onyinye ịtọ ha na-enye? A na-enye onyinye ịbụ onye ụkọchukwu, a na-enye onyinye ịbụ onye amụma, a na-enye onyinye ịbụ gịnị? Onye eze. Nnukwu onyinye ịtọ ka a na-enye nwatakịrị a na-eme mmiri chukwu. Onyinye nke mmụọ nsọ, mmụọ Chineke nọ anyị n'ime. How do we use it? Do we believe in what we have? Do we believe in what we have? Mgbe ụfọdụ anyị na-arapụ ụjọ to overtake the power of God in us. Akwụkwọ nsọ sị, we are heirs to the kingdom of God. Anyị bụ ụmụ eze n'obi nke Chineke. Mana mgbe ụfọdụ ụjọ na n'ọnọdụ gbara anyị okirikiri ada ekwe ka anyị mara ike n'ụwa. Ihe ọgụgụ nke ịbụọ tata the two, mana nke enye life the first option. Ọ bụ na ije na the second option, ọ sị na there is always a situation where the flesh and the spirit conflict. Na mgbe ụfọdụ na anụ arụ na-dominate our lives. Maka na anụ arụ na-dominate our lives, ọ na-enyezi mmụọ nke Chineke ohere ịlụ ọrụ n'ime anyị. N'ụwa anyị nọ tata, there is always a conflict of the spirit. The spirit we are talking about today is the Spirit of God. There is always also the evil spirit that hovers around the earth. Sometimes ụjọ ajọ mmụọ na-atụ anyị na n'ihe ọjọọ na-abịakwute anyị na-eme anyị ada aghọtacha ike ahụ Chineke nyere mụ na gị. Mana anyị nwere ike nke Chineke n'ime anyị. All we need is to use it to work. Use the power of God that is given to you on your baptismal day. Use this spirit that is given to you on your confirmation day. You have it. Use it. Ị ga-afụ sometimes anyị na-aya arụ, ị na-aya arụ, ụjọ ejugarụ. Ụjọ ejugarụ. You have the power. Ka ị na-aṅụ ọgwụ gị, ka ị na-ekpe ekpele, invoke that power of the spirit upon your life. And in the invoke here, you can feel how the power of the evil one lives. Because you have so much power. All you need is accept the power God has given to you. Accept it. Make use of it. On the Holy Spirit, I celebrate it. The power of God. They came out of their fears and became strong. It's a time to take up what you have in you. Pray over them. Stretch your hands. Place your hands in their forehead. Invoke the power of God because you have it. You have it. Invoke the power of God upon them. Touch their forehead. Touch their palms. Pray. Speak the words of power over them.
Because you have that power. You have the Spirit of God. You have the Spirit of God. If you're facing challenges of your life, pray. Invoke this power of God, the Spirit of God. And I remember then when I was in Nigeria, somebody was asking me, Imagombo Fado Anebele, if Ufodun de Ganada, Ebane Bebela, Moromono, they notice here. And when someone gets in Dana Aquaka, Abron Dana Aquaka. And when sometimes I got a bebele, Maka Umbo Fodo and a bebele metroku de Gaka, Enada. And so, Mana, I remember somebody was asking me, why you get you able and a bebela Onyaho Adanana? And with two reasons. Number one, it can be two spirits conflicting. Then number two, it can be anointing. What makes sense? Yeah, it can be two spirits conflicting. Because then will evil spirit, then will the Holy Spirit. And so when there is evil spirit, the evil spirit, Mbojeso batana synagogue. Ka na-ekwu okwu ofu nọ na synagogue ahụ malite wee na-asị onye nwe anyị gịnị ka ị bịara ebe a eme? Because Christ was making that spirit uncomfortable. The spirit is here. Ihe niile nọ n'ụlọ ụka aghọtara onye Jesu bụ. The only person ghọtara onye ọ bụ gịnị? Mmụọ ahụ nọ ebe ahụ. O wee sị, I know who you are. The only Son of God. Jesus always say, get out because you don't belong here. The Bible said, as soon as Christ said, get out, that person turned more into convulsion. So that's why sometimes you see the fall. Because when there is conflicts of the spirits, then there is a fall. So that person turned into convulsion and then the spirit left. Why? Because Christ actually more than a testimony of who he is. This testimony should come from the people of God, not from Satan. And that's why Jesus will say, get out. You don't belong here. This home is the home of people of God. My dear brothers and sisters, Tata, Chineke na empower kwamuna gozo to know what we have. We are the image of God. Our body is the temple of the Spirit. The Spirit of God inhabits in you. Accept it, believe it, use it. Empower yourself, empower your family, no matter what the challenge is. Invoke this power upon yourself, invoke it upon your home. And may the hands of God never depart from each and every one of us through Christ our Lord. Ekwem n'otu Chineke na Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu. Amụrụ ya bụ eme ihe eme, ya na nna bụ otu ihe. Onye si na ya mee ihe dị, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nsọpụta anyị si n'eluigwe gbadata were ahụ n'ebe ji mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka nsọ o rọgoro n'eluigwe n'aka nri. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị na-eto na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwanyị na-eme onye si na nna na
ekpere nke ndị kwerunụ. Mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi gị iji welu nye gị ofufe, iji wee sọpụrụ gị, iji wee kpọdata ike nke gị, ike nke mmụọ nsọ. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị. ka arụnatazie isi a na runye Chineke bụ n'obi ndị ọzọ. Mmụọ nsọ gbadata were ọnọdụ, mmụọ nsọ gbadata were ọnọdụ. Eze n'igwe gbadata were ọnọdụ, mmụọ nsọ gbadata were ọnọdụ. Mmụọ nsọ gbadata chịkwa ọchịchị, mmụọ nsọ gbadata were ọnọdụ.
ngwanụ anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị wee bunye gị n'ụbọchị tata. Anyị na-akpọzi ka ike nke mmụọ nsọ gị na-edu anyị ọpụpụ anyị niile na mbata anyị niile, ka ike nke mmụọ nsọ gị na-agọzi ezinụlọ anyị dị iche iche, ka ike nke mmụọ nsọ gị na-agbazili ụmụ anyị emume ebe ha nọ na, ka ike nke mmụọ nsọ gị na-enye anyị amamihe nke zuru ezu nke anyị ga-eji wee na-alụ ọlụ gị bụ Chineke zubere anyị niile. Anyị yọrọ nke a ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Ọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụgburu ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị biko were oriri nsọ nke anyị natara nye anyị agam n'ihu. Chineke pụrụ ime ihe niile biko nye anyị amara ahụ nwa gị kwere anyị na nkwa, ka Chukwu mmụọ nsọ wee nye anyị nghọta zuru oke n'ihe niile gbasara aja nke misa, were kpughekwara anyị ihe niile bụ eziokwu. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi elu, ka anyị nye n'ụlọ dị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke jikere na onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye rigoro n'elu igwe kacha elu were nọdụ n'aka nri gị, bịa zitere ụmụ ya ndị a o si n'ụwa ghọta mmụọ nsọ nke o kwere ha na nkwa. N'ihi nke a ka akụkụ ụwa niile ji jupụta na aṅụrị nke na-enweghị ube. Igwe ndị mmụọ ọma na ike niile nke n'igwe na-ekwu ukwe nke otuto gị oge niile na-asị.
nna anyị dị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nso site rukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara, o were achịcha nye gị ekele n'otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke. ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikpụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke mgbe gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi na nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebebe, ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Zọpụta n'anya anyị na-arịọ gị, sebụrụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke o sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, na enu nwa atụrụ nke Chukwu, na enu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị abụọ na ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Onye nwe anyị, biko were oriri nsọ nke a anyị natara nye anyị agam n'ihu ka anyị wee na-enwe ịṅụ ọkụ nke mmụọ nsọ ahụ ihukwasara ndị ụmụazụ gị n'ụzọ pụrụ iche. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection is to defray the parish expenses. Please, generous donation. Choir. Otito dịrị Jesu. The annual Catholic appeal is once again in progress as we watched last Sunday. Our goal is $22,152. As of now, we have $5,565 in pledges. Thank you to those who have already made a pledge. We remind you to please return the envelopes that we distributed last week. Envelope was distributed last week. If you don't have, because you didn't come to Mass, we have more envelope. Sir Tony, you can distribute for those that didn't come last Sunday. See, good news. According to the diocesan guidelines, our church will open to full capacity as of June 5th. The wearing of masks, sanitizing, though, will still be in effect. Although benches will no longer be roped off like the yellow you see, we are asking you to continue social distance from others who are not members of the same household. Just like we see it now, they will remove the yellow cushion. People will sit on all the seats, all the pews now, but still keep distance if you are not from the same family. Otito dịrị Jesu for that. Next week, the second collection will be for religious education expenses. Please be generous. We are now accepting dedication for flower circles for summer months. It's still not filled up because let us do our part. Donation for each circle is minimum of $25. And we invite you to participate in the Mass and Rosary prayers every Friday of May, which you already know is the Blessed Virgin Mary. Mass, 7 p.m. bilingual. The raffle Sister Margaret Mary gave us. Next Sunday will be the last day it will be collected. Nobody in a choka iwini except not just need in a donation. Manicho iwini here because bring your stuff latest next Sunday. After that, she will move to Chicago for the event. Because bring your own.
And I remind everyone again about the dues for Konkwo's father's burial that is coming up very soon. $20 single and $40 family. And we're birthdays. And we're birthdays. Oh, Andy. And V-Power. Be upon you. Let the blessings of the Lord be upon you. In the name. Happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, Andy Bar. Happy birthday to you. Any anniversary? Anniversary? Otito diri Jesu. Otito diri Jesu. Yeah, just to add to here, Sanweke Kulu Maka Mbido Church. I need very happy. By that fifth, Sanweke, the choir, Noluzia in their full shape. Let the choir be in their full shape. Then I will still maintain the time, so that we don't stretch too long. And then the Gako Ihe. Gabunde bagolo ko ndega na ebugali ihe gabunde bagolo the vaccine. Obone babero vaccine, you don't need to be touching stuffs really. So makande ihe okoko anya na ako, so that we put a little life na church anya, because by that fifth, by the guideline choir Wesley ibido, and then I nenezi anya mama ga adbaze ụmụ kelekele ihe ndị ọzọ as we move on. So Sunday bago vaccine ganako ihe ọkụkụ. Obone babero vaccine, then you still stay where you should be. Then ọzọ ejimobi aṅụle emeka unu malụ na my bishop nke Nigeria, Bishop Valerian, Archbishop Valerian mmadụ Kokeke, na ndị Father Onitsha Archdiocese niile, about 55 of them now in the whole of North America, Gabiana Bem on the 10th of June. On the 10th of June. So Asim Kangwauno. Then confirm from him time Gabu Mass. Then I was in the game week a join for the Mass. Or Gabu more in the afternoon evening. So but then confirm more time Gabu Mass. And when they got a join for the Mass, then I join just to let you know. Now the bishop will be coming on the 10th. Abasazioka Kaikwo briefly on that too. All right. Kachineke gozi unine stena Kristo onyenwanye. Onyenwanye na onye lugo. Chukwu chike ni gozi uno na.